ịwa akwa na 2024 ha agawala dịka omenala siri dị. Ha ga-agwọ iyi mechasị obodo gwọchasị ihe ahịa dị ọcha. Ugbu a na-agaji iyi afọ ka wụzi iyi anyị iyi afọ. Dịka m kwuru na mbụ, ndị na-aga ịwa akwa na 2024 bịara isi iyi a, mana anyị chọrọ idigodi ebe isi iyi ahụ dị. Iyi anyị a na-akpọ iyi afọ. I'm telling you. Ha si iyi ha gara. Maka ndị na-abịabeghị iyi afọ kemgbe afọ ole na ole, unu lee na ugwu iyi afọ adịla o. Akpala ya la, ọ dịkwa ka mbụ. Ibalachi. Mmiri a si n'okwute na-agbapụta. Ihe afọ agbanwechala. Agbụ ala erusichala o. Adịkwa ndị na-agbada ebe ahụ. Chai. Ka mgbe a na-agbadacha ebe a, aka hụrụ ebe a ruchiri ahịa. A na-agbadacha ebe a, mmiri enwere mmiri na-echekwa ebe a gbafọta. Ndị chọrọ ịsa akwa, ndị chọrọ ịmacha akpụ, ha evuru ha aga ebe ahụ, gaa nere ebe ahụ, macha akpụ, saa akwa. Ebe a nwere mmiri na-eche otu agbafọta mgbe ahụ. Ebe niile erusichala. Mbụ e nwekwara ihe nọ ebe a, ihe arụrụ ebe a, blọk arụrụ ebe ndị mmadụ na-asa ahụ. Onye chọrọ ịsa ahụ ya baa n'ime ya, onye agbara mmiri ya baa n'ime nga ahụ, sachaa ahụ fọta. Mana ugbu a ihe ahụ adịkwa, ihe ahụ emikpuola n'ala, aja emechieli ya. Ka awụ mgbanwe. Ezigbote mmiri na-agbapụta n'okwute nke ndị bekee na-akpọ spring water. Ebe eruchikwala. Echeta mgbe mmiri na-eji asọfụtakwa ebe a. Ezigbo mmiri na-asọfụtakwa ebe a, na-asakwa nwa akwa. Ebola. Dema. Mama. Otela hoka. Mama hemeliano. Meno neji muta. Manotele hoka otela de wara. Obia wali ya. Mgbe ha ndị ntakịrị ka ụmụaka gafere anyị na-ada ahụ nwoke abịa mgbe anyị abịa gbara mmiri. Ọ na-abịa iyi ya mgbe ọbụla. Iyi afọ. Ndị ọma ndewonu. Iyi afọ bụ ezigbo mmiri obodo m. Obodo m Maria m obo. Iyi afọ a bụ mmiri anyị na-agba na-aṅụ. Ezigbo mmiri na-esi n'okwute agbapụta. Ma ha mụrụ anyị na 1980s. Anyị na-abịacha iyi agba mmiri. Gbaa mmiri. Ịhụ nga anyị na-agbadata ugwu iyi afọ a.
ka m bịara ebe a taa o chetachara m ọtụtụ ihe m chefuru echefu. Otu anyị na-esi abịa iyi a, ma ndị vu akwa ha na-asa, ma ndị vu akpụ ha chọrọ ịma, ma ndị elu ma ndị ala, ha bịa ya bịa iyi a. Mgbe ahụ iyi a na-akwụ ndị mmadụ na-ejupụta ya, na-azụ ụzọ mmiri, a na-eme elu, a na-eme ala. Mana dịka mmepe anya, dịka mgbanwe, dịka ọtụtụ mgbanwe bịara ala n'afọ, ihe ndị ahụ na-adịzi. Ịhụnanụ ka anyị gbadara ebe ahụ, ndị mmadụ na-abịazi otu abịa agba mmiri. Mana mbụ a na-ekwo ndị mmadụ eju ebe niile, ị ga na-anọ mkpọtụ, ị ga na-etu ya na-adọ mmiri. Mana ugbu a ihe ndị ahụ adịzi. Maka na gịnị? Egwuole mmiri ebe niile, boho here and there, agbafusachala mmiri. Onye ọbụla gara aṅụazi boho, adịghịkwa onye na-echeta sa na aṅụ iyi afọ aṅụ. Ndị mmadụ echefula esi eji aṅụ iyi afọ. Mana mbụ onye ọbụla na-abịa iyi afọ. Mana ịhụnanị dịka mmepe anya siri dị, onye ọbụla na-aṅụzi boho. Dịka onye na-echeta na a na-abịa iyi afọ, na-agbada ezigbo mmiri dị ọcha si n'okwute agbapụta ka anyị na-enweta na iyi afọ. Mana ịhụ na ahụ ihe mmepe anya mere anyị. Anyị na-abịazi iyi afọ. Ọ mkpụrụ mmadụ ole na ole ndị bi ya nso na-abịazi agbara mmiri ọṅụṅụ ha ebe a. Mana dịka o si dị taa, ka ịkwado ihe anyị ga-eme, ihe mmepe anya, civilization, ihe o wetara anyị. Ndewonu ndị ọma, asị m egosi unu iyi afọ. Ebe a mmiri mbụ m ṅụrụ dịka mmadụ amụpụtara n'ụwa, ọ n'iyi a ka esikute ya, iyi afọ. Asị ka ngosi na ya, ndewonu. Na mbụ ugwu na-ahụ ugbu a dịka ọ dịwalarị. Ugwu a buru ezigbo ibu na mbụ. Ọ bụghị ugwu ị ga-anọkọta gị gbawa otu ahụ, ị ga-akpachacha anya na-agba ya. Ịghọtara? Ihe a bụ igwu iyi afọ otu ọ dịzi ugbu a. Ọ na-arazikwa ahụ ịgba. Iburu mmiri gị gbago gafere. Ka anyị gaga hụ ndị na-awa akwa ebe ha nọ na-asụcha ụzọ. Dịka m gwara unu, ndị na-awa akwa shi mgbago na dịka omenala si dị, na ha ga-esi mgbago ebe ụzọ iyi amalite sụrụ mgbadata. Ọ ya mere ndị biri ha ahụ nọ mgbada na-asụ, ha ji sị ha mba na ha ga-agbagote. Na ọ otu omenala siri dị, na ha ga-esi n'isi ugwu sụrụ batazie n'iyi afọ. Ka rute n'ebe a ha nọ, mana ka ọrụ si aga ebe ahụ.